Ṅụọnụ, Igbo rienụ, Igbo ṅụọnụ. Ụmụ nwaanyị ori ihe ori ihe o, ụmụada mụ na ụlọ ejighị nke onye chiri ya zere. Aha m bụ Chidiebere Ụgbọaja. Ana m anabata gị n'ihe mmemme, ntakịrị ihe mmemme nke anyị na-akpọ ilu Igbo na nkọwa ya. Ọ dị mma, na-egbughị oge, ọ bụ gịnị bụ ilu anyị jiri bata na 18 taa? Ee, ọ bụkwa nnọọ nwa ilu, ee, bụ na ndị Igbo na-ejikarị ya ekwu okwu kwa mgbe. Gee ntị ka ịnụ ya bụ ilu. Igbo si na onye nyere nwata nkapị ga-enyekwa ya mmiri o jirikwa aka. Onye nyere nwata nkapị, ọ ga-enye ya mmiri o jirikwa aka. Ọ gịnị bụ anụ a na-akpọ nkapị? Ọ bụ ya bụ anụ ahụ na-adị ka oke na-esipụ ewu. Nkapị na-esi isi o. Imesa ya aka, ee, ị ga-akwọ aka gị ugboro 5 tupu isi ya pụọ gị n'aka. A sị na onye nyere ya bụ anụ nkapị a na-akpọ nkapị, ọ na-adị nnọọ ka oke. Onye nyere ya nwata, ihe ọzọ ọ ga-enye ya bụ mmiri ọ ga-eji eme gịnị? Ọ ga-eji akwọ aka ya. Ọ bụ gịnị ka ilu ahụ pụtara? N'oyibo, literal meaning bụ he who gives a child nkapi must give him water to wash his hands. Don't ask me the name of nkapi in English. Ọ dị mma, unu ahụla n'otu Naijiria dị. Ee, onye isi ala anyị si na ọ gbanweela iwu ji ala anyị ugbu a, si na onye ọbụla, ndị ntorobịa niile nwere ike ime gịnị? Nwere ike ịba ndọrọ ndọrọ ọchịchị gaa zọọ maka ọkwa prezidenti. Ụfọdụ n'ime unu gara ajụ sị, onye ntorobịa na-azọ maka prezidenti o nwere ego o ji? Ọ gịnị ka ọ ma? Ebee ka o bi? Gịnị ka o nweela ihe ọ rụtụrụ? Ọ bụ onye gọvanọ ka ọ rụọla sinetọ mbụ? Onye nyere ya wụ nkapị, onye nyere nwata ahụ nkapị nye ya ọkwa prezidenti, ọ gakwa enye ya mmiri ọ ga-eji akwa aka. Ọ bụcha ya bụ ilu ahụ. Igbo si na mgbe mmadụ were ọkwa o yiri ka ọ ga-asị na ọ gaghị ebuli, Chineke nyere ya bụ ọkwa gakwa enye ya amamihe. Onye nyere nwata nkapị ga-enye ya mmiri ọ ga-eji eme gịnị? Ọ ga-eji akwa aka. Ee, ọ bụrụ ya bụ ya dị, ọ bụ ya bụ the meaning of that ilu. Ejikwa m n'aka na imele gịnị? Na ịghọtala ya. Ee, ọ dịkwa mkpa na ịghọtara mgbe anyị ji atụ ilu. Ọ bụkwaghị mgbe ọbụla ka a na-atụ ilu. Ilu bụ ya bụ mmanụ ndị Igbo ji eri okwu. Mgbe ị ga-atụ ya bụ mgbe ọ ga-abụ ịtụọ ya bụ ilu, onye ọbụla nọ ebe ahụ eme gịnị? Aghọta ihe ị na-akọ. Echefukwala ilu nke taa. Onye nyere nwata m nkapị, anụ ahụ a na-akpọ nkapị, ọ ghaghị inye mmiri ọ ga-eji eme gịnị? Ọ ga-eji akwa aka. Aga m ahụ unu mgbe ọzọ n'ilu Igbo na nkọwa ya. Ndewonu.